Ụtụtụ ọmanụ, mmụọ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Ọdịnala Temple nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. A sị nka chi taata bụ orie litere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-ara obodo. Asị m onye chụwa anyị daa. Asị m onye si ihe anyị ji wee dị, anyị digbuo onye ahụ. Onye si ihe anyị ji wee nọrọ, anyị nọgbuo ya. Asị m na akakaka ya ma anyị, jijiji ya ma anyị. Asị m na onye osisi ọbụla fụrụ anyị wufere, osisi ọbụla fụrụ anyị na-atụ ufere ya mapụ ya ọnụ. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụola anyị ome. Asị m ihe anyị ga-eri bịa, ihe eri ya bịakwana. Asị m na anyị ga-azụ ka afịa, anyị amana ka afịa. Anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ, anyị bute mma. Anyị gbuo n'aka nri, anyị bute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị bute mma. Asị m onye chụwa anyị ya daa. Asị m ihe mere anyị mekwara onye ndị ọzọ na nke mere ofu onye ama ezu. Asị m ebe bere ugo belu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya. Ise. N'ụbọchị taata bụ orie, ejegori na tempụl je gọọ ọfọ n'isi ndị enyi m niile. Ndị ihe anyị na-eme na-amasị nke ukwuu. Ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche na ndị ọzọ niile na-anụ oku na-akpọ ụmụ Igbo kwunu chigatakwa n'ọdịnala Igbo. N'ọdịnala Igbo amaka. N'ọdịnala bụ ụzọ ndụ. Ndị niile na-agụ ọfọ for 21 days kwesị gọba. Agụgụ m ọfọ si na ọmaka ya emere ụnụ. Na-agụkwazi ọfọ n'ụzọ pụrụ iche. Ndị na-agba nnechi ihe onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ. A sị na ụnụ ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Agwa m ndị mmadụ chigatakwara n'ọdịnala. N'ọdịnala bụ ụzọ ndụ. Ị na-eme ọdịnala na-asọ nsọ. Ekwuru na ọ bụrụ onye adịghị eje ụka, ọ bụrụ onye ọdịnala. Ekwuru m na ọ bụrụ onye ọbụla sị na ya adịghị eje ụka asị na onye ọdịnala, ọ bụrụ eziokwu. Ndị ajọ obi dịwara gboo. Ihe nwụ na mmadụ bụ onye ọdịnala bụ onye a na-asọ nsọ ana. O jekwa ime ihe ọ sị na ọ bụrụ maka na ịghọtara ya. Onye abụ na onye abụ onye ọdịnala na o kwenyere na ndụrụ ga ndụ etu a ihe si wee dị gburugburu na-asọ nsọ ya. Onye abụ onye ọdịnala. Na nkụzi okwu n'isi ụbọchị taa bụkwa ihe gbasara liberation and curse breaking part 2, agba nke abụọ ya. Agba nke mbụ bụ ka anyị wetara gị yesterday. Today anyị ga-akọntinu n'ebe anyị kwụsịrị. Na mana before m gaa n'iru, mma anachighị obere azụ n'ihe anyị kwuru yesterday. Ka ọ ga-abụ ọ bụrụ na ọ na-agba nke abụọ a ka ị sonyere anyị, ka ị nwee ike wee ghọta ihe anyị kparụ nnyaa, ihe anyị kwuru maka ya nnyaa, wee mara ihe anyị ga-ekwu na echi na-abịanụ. Ịghọtara ya? Nke a bụ ofu. Dan mana bifo nga n'iru, mma ama ụfọdụ ọkwa gasị ihe ndị dịka ihe ndị programs anyị nwalụ si wee dị. Ekwuru m na ihe anyị ji n'aka n'oge a bụ oge owuwe ihe ubi. Ekwuru m na Eze-Ana Ugochi tubelu ya na Ọdịnala Temple na anyị na-awa ji na 18th of this month. N'ime ya bụ 18th of this month is last week, anyị ebidogori chụba aja dị iche iche. Aja mbuli elu na aja imepe ọnụ ụzọ. Maka na agụwepụ ụzọ, agụwepụ ọnụ. Ọ bụghị anya na-ebreki causes, kwatuo mgbuli niile, ụzọ emepe. Mana ihe bụ n'ọnya na-akụ ndị mmadụ ngwọrọ ọ bụrụ na akwatughị mgbidi niile, abụmọnụ dị iche iche akadịrị ihe amadị maka na agụ webere ụzọ.
nke eji agụghị ọnụ, ịghọtara ya. So na ara mmadụ na-ebu ụzọ kpa n'isi wee kpa n'ọfọ. So ịkpa n'isi akpa na ọkpa n'ọfọ bụ ịmatagori ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ. Mmadụ ya amatagoro ebe ihe na-emi esi, maka na onye amara ebe mmiri si bido maọbụ ya ama ebe ọ ga-anọ wee kwụsị. Ekwuru na anyị na-awa ji na ya bụ 18 Septemba wee kọwalụ etu ị nwere ike isi wee sonye wee rite uru na ya bụ ọfọ na aja dị iche iche anyị ga-achụ n'ụbọchị ahụ. E nwere aja aka mkpa anyị ga-achụ n'isi ndị dị iche iche, ndị yọrọ ka a chụọrọ ha anya bụ aja. Nwekwazị nke a ga-achụkọta ọnụ n'isi ndị mmadụ dị iche iche. Nke aka mkpa ekwuru m na o nwere ndị ga-abụ n'aja ebulu ka ha chọrọ ịchụ, nwee ndị ga-achụ aja n'ọkụkọ ka ha chọrọ iji wee chụ ya bụ aja, nwee ndị bụkwanụ na ha chọrọ ka ha chụọrọ ha aja nke nchụkọta, nke ịchịkọta ọtụtụ ndị mmadụ wee chụọ ya bụ aja ịkwatu mgbidi niile nọ n'ụzọ wee mee ka ụzọ mepee, open doors of favor. N'aja ndị a bụ ihe anyị ga-achụ. Anyị ebidogori na-achụ ya kwa ụbọchị kwa ụbọchị, mana the climax mkpokọta nke niile a ga-abụ na 18th anwa ka ọ ga-adị wee mee. Anyị mesizie ya, anyị chịkọta ya with saraka and feast like festival. Ndị ga-abịa n'ụbọchị ahụ ga-erikwanụ nwụọ. Ịbụrụkwana onye nọ na Anambra steeti, maọbụ na ị nọ n'ala Igbo, maọbụ na ị nọ na Naịjirịa mana ị chọrọ ịbịa, chaatịa m na meseji ka m nye gị direction, sentiere gị vidio etu ị ga-esi wee loketi na be Eze-Ana Ugochi tubelu, bido na Jizọs bus stop dị na oraifite wee loketi ebe Eze-Ana Ugochi tubelu oraifite. Ịwọchị anya vidio n'idi ọ dị ịjụ mmadụ maka na ọ dị straight and na ebipụta m road, ịghọtara ya. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na ndị a ga-achụrụ aja nke igwe, ịchaatịa na WhatsApp. Nke ahụ nwere obere token dị na ya, etu aka kwere gị, ịghọtago, etu aka kwere gị. Then nwekwazie nke ọkụkọ na nke ebulu, etu ọbụla aka kwere gị. So ọnya bụ ọkwa nsị ka mbụrụ ụzọ ma wee kwuo na Eze-Ana Ugochi tubelu na m na-enwe ụbọchị Sọnde. Ekwuru m na Sọnde na ya ji ozi Sọnde alụ ọrụ mmụọ dị iche iche na tempụl. Ọrụ ndị anyị na-alụ Sọnde bụ kanselin. Then o nwere ndị bụ na kanselin, after the counseling session, ọ bụrụ na ndị enwere ike ije na tempụl jee kwubiri ha okwu, ma ndị a ga-enye ihe nsọ dị iche iche. Ụdị ndị dị etu a ana m alụ nke anwa n'ụbọchị Sọnde. Mana ọ bụrụzi ọrụ a ga-eje gbubere ụmụ anụmanụ dị iche iche. That Sọnde bụ kanselin, and ekwuru m ịgba afọ anyị a na-akwụ ụgwọ, mana kanselin bụ free. Ọ ihe m kwuru. Ịbịa ya na Eze-Ana Ugochi tubelu na tempụl na oraifite ụbọchị ụka, ekwuru m na kanselin bụ free. Mana echefukwana, kanselin anyị na-ebido 8 o'clock AM wee kwụsị na elekere 2 nke ehihie, ya 2 PM. So ndị ọzọzi ewu time m ji attend to some personal issues, you understand. Like sometimes enwere ike ọ bụrụ na m nwee visiting, maọbụ na enwee club meeting and maọbụ otu ndị ọdịnala otu nze na ọzọ. So ọkụwa na 2 o'clock adịmafụzi mmadụ, mana from 8 AM to 2 o'clock in the afternoon ịbịa na nke Eze-Ana Ugochi tubelu maka ịgbazi onu ọbụla, aga m enyere gị aka. Like I always said, my mission is to help people live better life. A sịkwana na ọnọdụ gị adịka njọ, ịghọtara, ọnọdụ ọbụla ị nọ ọ na-ewute gị, agwara gị na o nwere ndị nọ n'ụdị ọnọdụ a nke ha ka nke gị njọ mgbe gburugburu, mana taa ọnụ ọchị awago ha. Ihe m na-ekwu maka ya, cause breaking and liberation.
ọ tọpik anyị kwuru gbasara enyi ya nsi were na-ekwu na ihe na-akụwa na ya bụ chọọ nta na ihe na-eme gị na ihe a nara eme na nkịtị. Don't feel too relaxed when things are not working for you. When things are so difficult. Nwere sị agba mbụ atọ n'ogwe, agba abụọ atọ n'ogwe, were na ọsọ ogwe ka apịrị akụ. Ebe ndị ọzọ si wee gaa n'ọkụ ya ka isi aga mana problem ga-adị ya. Ịnụrụ dị ibe gị na-anụ nwa amụtarọ, ahụike nwa enwerọ, amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Ịgbọrọ ahịa akpọba elele ndị debọ gị ndị ka kpọnye ngwa ahịa ihe a na-eme na shọpụ ha mana nke gị nọ nkịtị. Ịkụ ọta ọ dị mma. Ọ bụrụ na ị nọ n'ọnọdụ elepụ sibunata ọnọdụ eji ana you supposed to be angry with any bad condition ọ bụla ị fụtara onwe gị. You don't need to be happy. You don't need to pretend that all is well. You must be angry na any bad condition ọ bụla ị fụrụ onwe gị. Because when you are angry, you will fight for solution. Remember, consistency and determination is the key. And consistency and determination is ihe dị common among the great and successful people. You must be determined and never give up. When things are not moving for your family you nwere ike ọ bụrụ onwere nke ọnwụ na onye brite ọda, ụfọdụ abụrụ ndị n'ọdị anata, ụfọdụ abụrụ ebe ọnwụ ike nọ, ụfọdụ abụrụ ebe ụfụ ọtọ nọ ma ọ bụ nke ọzọ na-eme. You're supposed to be angry. Na akwụkwọ ndị ụka ọbịa akwụkwọ Matthew 7:7 say yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na aga emeghere gị. You must say enough is enough. You must be angry with our condition to enable you to seek. Ị ga-adịrị dissatisfied. When things are not moving, if you decide to keep quiet that all is well, it's left for you. Agwara m ụnụ si na ike na-agwụchi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. Siwe na onye yi ọnụ enye. So ma ọgwọ ndị ụka ma ọdịnala akụwagolo bụ na ịchọta. So ọ bụrụ na your condition is bad, but ị mara na condition gị dị bad, and therefore ị chọrọ kwu ma ọ bụ na ị mere obere ị wee kwụsị. He left for you. Example, o nwere ka mmadụ esibe na dọọ gị kụọ aka. Ige ntị ka ị mara na ebe a ka a kụrụ ebe ọzọ. Ọ bụrụ na onye a akụrụzi aka ọzọ ọ nawalụ onye nwalụ zuru. Mana ọ bụrụ na ihe ọ chọtara dị ya mkpa, ọkụ mmadụ ege ntị ọkụkọ ọzọ. O nwere ebe ọ ya akụrụ ogwo na gị nwa chọrọ ịpụta. Akụtazi aka iwepụtasị ka onye na-akụda aka. Etu a ọ dị in creation. You must make yourself to be noticed. Ike agwụna gị. Giving up is the attitude of the weak. Great minds never quit. Great minds don't quit easily. They will pursue anything they made up their mind for to the logical conclusion. Giving up quickly is attribute of the weak people. So mgbe ị bịatara mgbe nna gị gburu nna gị fụrụ ihe adị aka, o doo anya na something is wrong. O nwere onye na-aga n'ihu na be nna gị. Onye nwee ka ọ na-aga n'ihu one problem. Onye mara n'olugo oge ị ga-asị enough is enough. Chọba onye ga-ekwubiri gị okwu. Chọba onye ga-alụrụ gị ọrụ mmụọ maka na o nwere onye ọ bụ na ọnya ga-ekwubiri gị okwu. I keep saying it. Esikwana n'ijego n'ebe nwa jee ebe nwa n'ike agwụgwọ gị. Ike gwụ gị chaa n'ụzọ, a sị m onye akpara na-acha n'ụzọ ka akpa onye ọzọ.
maka na ọ bụrụ na ike agwụgo gị, ike na-agwụ chi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. Esi yara na ike agwụgo gị n'ọnwa ịma na nke gị ekpomegodu na ọgwọcha ndị Nsụka, ịma na nke gị agwụgo. You must determine that once there is life and consistency, keep doing the right thing. Agwara m gị na if you are doing something and you are doing the right thing, but immediately you have not started seeing result immediately, it then means that you have not done the right thing consistently enough to create great and massive results. You got that? Keep pushing. It have happened to me. I'm a living witness. Onwere ọnọdụ ọbụla ị ga-asị na efuru onwe taa nke mụ agabigaghị mgbe dị anya, but I remain consistent, na-ekwubi okwu na ihe ọma ga-emerịrị. Ọ bụrụ na ị nọrọ ọdịnala na ị kabatara ọfụ isogo for one particular person for 3-6 months 1 year, no changes, change a mentor. Maybe you need another mentorship. Maybe there is something you are not doing right. Since in time, m bịara ịkụzi iwu course breaking. Ngwurube nna gị ndị mụ na ha so gwara m ka m bido kwubiweru ndị mmadụ okwu na-break courses, na ọtụtụ ndị mmadụ nọ na bondage of course. Ọtụtụ family onye akpatalụ na Ugochi Odinana temple abụrụ anyị merie for onye ọbụla bụ nwa afọ Igbo gbara ụkwụ na ya bụ temple ga-enwetarịrị ọgwụgwọ, weda ma ọ bụ onye na impress goro ọdịnala totally, ma ọ bụ onye ka nọ n'ọjụbere oyi ọdịbere ọkụ, ma ọ gwara onye ka nọ n'ụka ọbịa, ị nwekwara ike ịbịa na temple enwere nkwubi okwu. Onye akpatara iji wee kwuo okwu gbasara ndị bụ na obi ha na ha emebiri up mind na ha chọrọ egbu totally onye ọdịnala. Ị bịa na temple ka anyị kwubiere gị okwu. Onye maka anyị ji wee tinye ahụ counseling, ụbọchị anyị ji ekwupụrụ ndị mmadụ okwu n'afa Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ị bụrụ onye kwenyere unu na ị chọrọ ka alụ ọrụ mmụọ, ọgwa ndị Igbo onye kwenyere na ịsọrọ chọọsụ ka ekwubiere gị okwu, anyị kwubiere gị okwu. And a lot of people na-enye testimony. Agwakwuru gị na Ugochi Odinana temple na anyị nwere ihe nsọ dị iche iche, mana ọ bụrụ bụ onye kọọsụ dị na ngwurube nna gị, a ga-alụrịrị ọrụ mmụọ wee break eji abụ kọọsụ wee nwee separation. O nwere kọọsụ bụ na ọ bụrụ ọsọ na-ekwubiri okwu, enidere ịrụ ọrụ mmụọ dị na ya wee break ya bụ agba ọbụla na-ebute negativity na ndụ gị maọbụ na ndụ ngwurube nna gị. A ga-ekwurịrị okwu wee rụọ ọrụ mmụọ of separation. Onye ọbụla akpọrọ ọrụ nwere field akpọrọ ya. Eze-Ana Ugochi Odinana temple wee ebe a na-asa ndị mmadụ otu, ebe a na-eweta favor, ebe mbuli elu na ebe ibute ihe. Ọnya bụ ihe eji wee mara ya bụ temple. Ya bụ temple ewubere ya maka ịzọ ndụ ndị mmadụ, maka na adị oke ibe na ọ na-agwa agwa. Ọ bụrụ na kọọsụ ihe mgbuli n'ụzọ gị bụ nke a ga-arụrụ ọrụ mmụọ wee gbujie ya bụ mgbidi nọ n'ụzọ gị ka ihe wee pụta. Ọ bụkwa nnọọ nke a ga-ekwubiri gị okwu ekwubiere gị okwu. Mana ka gekwa ntị, ị nwere ike ka m gwa gị ọtụ mmụọ si. Ụfọdụ ndị mmadụ nwere ike ka m nwere nwaanyị maatụ, ọ sị na ya bụ nwaanyị ajadu. Nsị ya yes, ịbụ nwaanyị ajadu n'anya mmadụ, ma n'anya mmụọ kiri ihe mmụọ kwuru, ịbụ nwaanyị ajadu n'ezie. Ịmụrụ na sinsi ndị mmadụ kwụsịrị ime ọdịnala etu o kwesịrị, ndị mmadụ kwuruzie so ha. Ọ bụrụ mgbe gburugburu nwaanyị ajadu bee akwa arịrị na-anarị ya okenye di ya, na-anarị ya ihe n'ike, okwu bi okwu, Chukwu okike na-agbara nwaanyị ajadu ọgụ ejegbara ya ọgụ. Mana bifo ikwukwu kwubi okwu ọ dịkwa ile, two things must be involved. Yes, nke mbụ bụ mgbe a nụtara ogo na ngwuru ha nwa,
Igbu onye anụrụ ịmalụ uru ọbalụ bụ mmadụ ịkpọrọ mmụọ be nna ya wee jee ije dị. Omenala Igbo merie na ọ bụrụ na mkpọsa a na-agba nkwụ nwaanyị na mmụọ sube nna mmadụ na-esu ya wee jee ije dị. Ọnya abụda kọnvenant a na-enwe mgbe a na-aṅụrịta mmanya anwa ọgbụgba ndụ. Ọnya ga-eme na ịbịara be di ewee na-emegbu gị iwee bekuo mmụọ be nna gị si ya ịnọkwu ya na ịbịara abịa na ngwuru a nọọ iji ịfụnanya ka ị bịara ewee na-eme gị ihe akaja a na ịnwere mmadụ ịkpọkuo mmụọ be nna gị si ya ha biko ya bịa gbalụ ọgụ nke bụ eziokwu na mpịawa azụ ga-adị. Ekwuru m ụnyaahụ sị na ụfọdụ famili na-ata ahụhụ taa maka mmetọ emetọlụ ihe dị na ngwuru maọbụ mmewu emewuru nwaanyị bịara ije dị. In this context mgbe iji ịfụnanya na wee bịa ije dị na-anụrụ gị nụọ gị ọfụma and ịmarụkwa ụlọ na mba ka ị na-eje na be ngwuru ọzọ ka ị na-eje kpọkuo mmụọ otu n'ikwu nne gị mmụọ be nna gị ha so gị jee bịa ije dị ka ị ghara ịkwụsị ọsọ gị. Onye ahụ na mmadụ nwere ike imegide gị chọọ ka ọ kwapụ gị na ụmụ gị boga aligeshọn na ọ gị gburu di gị jos ka o wee kwapụ gị mana n'ime obi ọ ma na ọ bụrụ gị nwa i wee bekuo mmụọ be nna gị ya bịanyere gị aka. Ịghọtara ya? Onye nwa nke a bụ ofu. Nke abụọ, ị na-akpọ onwe gị na ịbụ nwaanyị ajadu n'anya ndị mmadụ ịbụ nwaanyị ajadu mana n'ime mmụọ n'anya mmụọ ịbụ nwaanyị ajadu. Ka m gwa gị, ọ bụrụ na ịbụ nwaanyị ajadu turu na ihe nwaanyị ajadu ihe kpatara o ji awụ nwaanyị ajadu n'ọdịnala Igbo bee akwa anụ arịrị ya na akwa obere bụ na nwaanyị bịara iji ịfụnanya na ngwuru dị etu a anyị sisi di ya nwụrụ ahapụrụ ụmụazị o nwere onye enyemaka ọ na-ata afụfụ wee na-azụ ụmụ ya. Nke bụ eziokwu na mgbe ọbụla ị chọrọ ka ị bịa butere nwaanyị ihe anya mmiri o wee bee akwa wee kpọkuo chi ikwu nke ikere eluigwe ka ha na wee kpọkuo mmụọ niile so wee bịa ije edesi ya biko ha bịa gbara ya ọgụ na-eme ya akaje. Nke bụ eziokwu na-abịa agbara ya ọgụ ma ọ bụrụkwa na ya bụ nwaanyị abụrụ nwaanyị na-emerụ ana ịma akpa ana ka ọ bụrụ onye osiala gị ebe gị nwa na-emetọ ngwuru ahụ ịbịara ije dị. Ọ bụrụ na ịbụ nwaanyị ịbịara ije dị mana ị na-agba n'ilo iwe disgrace to family bịara ije dị iwukwe disgrace to family be nna gị. Ịghọtara ya? Ịkpọ ha na-ewe n'ọkọ. Ịghọtara ya? Maka na ị bụrụ a brand ambassador ị dị anọchite anya be nna gị ugbu a n'obodo ahụ ị bịara ije dị. Mana ọ bụrụ na ịbụ onye na-anọchite anya ngwuru be nna gị ya ancestor ya a brand ambassador ide emeta nsọ ana ibekuo ana ị bịara ije dị bekuo ana be nna gị sị ya bịa gbalụ m ọgụ na obom a na-ebo m a na-apụ ọgụ. Ịghọtara ya? Na ọ bụrụ mgbe na nwere ike ịnọ na be di na-agba n'ilo i wee megide akaje di gị wee nwụrụ i wee na-epotori na-eje klọb na-eje atalụ barbecue fish na-atalụ nkwobi na-eje nwere onwe aṅụrị na-edozi ahụ asọkwa na ido ahụ adụrụ mana ọ mgbe aka ibidozi tabazie ndụ na-enwere aṅụrị kpọtazie ndị soro gị aka wee na-azụ ụmụ nwanne iburu nwaanyị ajadu. Ịghọtara ya? N'anya ndị mmadụ ịbụ nwaanyị ajadu bezụ na di gị anọrọ mana n'anya mmụọ iburu nwaanyị ajadu ikwugoru na Chineke nke nwaanyị ajadu bịa gbara ọgụ ya gbara ọgụ because o nwere ihe na-ala mfadụ mgbe ahụ adịghị ka ibidote tabazie ndụ mgbe ahụ ka ibidoziri na-eme browsing na browse ya honeypot mgbe ahụ ka ibidoziri na-akwụrụ ụmụ ụgwọ akwụkwọ a na-emere ihe dị etu a ị na-ebi friend na-eme ihe dị etu a ihe adọlakin na ọkụ na aka inweziri aṅụrị so akpọwa ụmụ nwaanyị ajadu ireziri aka gị na ịbụrụ nwaanyị ajadu ịbụrụ nwaanyị ajadu ọnya ka ọ ji awụ ụfọdụ ihe dịrị gị etu a ibeko dị ụgwọ nwaanyị ajadu mmụọ a na-ele gị na nkịtị na-abụ mana ọ bụ n'eziokwu n'ịfụrụ obodo ịbịa n'anya n'ịfụrụ ụmụazị ịmụta na ngwuru anya wee na-eme gị ihe akaje i wee sị
na gị nwa na onwe gị na ịma ama na-eme ọtọ n'ọnụ na-enwere onwe ahụ na eje na-atara onwe babiku ịgwọ Chineke nwaanyị ajadu ọmadị ile you know why you are not onwere ihe deprive yourself. Fact mgbe ahụ adịghị nwụrụ ka ibido dị na-achọ mbụ from John to Peter, from Peter to Ifeanyị mana ọ bụrụ na di gị nwụrụ iwee sị mba na ịchọrọ ịnụgha di ịchọ ịnụgha di fine and good, ọdịnala Igbo sọpọtụrụ ya. Mana mgbe esi na ịma anụgha di n'ịnụ ọrụ ụmụ gị n'ọrụ ụmụ gị n'eziokwu, mana ọ bụrụ na ịgwa ndị mmadụ na ịnọrọ ụmụ gị na ịda ana na ịdị anụgha di iwe na-ajọ mbụ from Ifeanyị to Emeka, from Emeka to John, eburu onwe ya ajadu because you enjoy your life to the fullest. You browse, you enjoy your journey, honey pot, nothing when you lose. Ịma ka gị esi wee nweji ọnụ wee sị Chineke nwaanyị ajadu onwe onye ya azaghị maka na ọkịta ka ịbarị na ịta ndụ ịghọtara ya ikwube ihe a maka ndị ya asị na ya nwaanyị ajadu mana ị na-abraụz ha na-enwere onwe ha aṅụrị ibe kụzie ndị a na ha bịa azọ onwe onye ya azọ maka na ị bụrụ nwaanyị ajadu to the core. So ọ bụrụ na ị na-asọ nsọ onye chee ịza akpa zaa akpa, eche ịza kolo zaa kolo, na ọ bụrụ ịza akpa kolo. So ọ bụrụ na ị nọ na di gị nwụrụ eche na be nna gị fine and good. Now ọ bụrụkwa na di gị nwụrụ ị chọrọ ịnọ be nna gị na ị chọrọ ịnọ be di gị na-amụbanye no problem. Mana malụ na ọ bụrụ na ị na-amụbanye ị na-aza nwaanyị ajadu maka na iwe ọdụ nwaanyị ajadu ngwa onye kuchiri gị ịghọtara ya. So n'anya ndị mmadụ ihe asị na nwaanyị ajadu mana n'anya mmụọ ebe nwaanyị ajadu maka na mmadụ ekuchigo tọọ ka ịgba maka ndị na-ada eme ya sị anwụ nwaanyị ajadu abụ nwaanyị ajadu chi nwaanyị ajadu nwaanyị chi nwaanyị ajadu ya emerụ maka na ebe nwaanyị ajadu n'ime mmụọ ngọrọ ị na-abraụz na-atụ nwe mmanụ ịtago ka ofu ka aga. So ihe m na-ekwu ugbo ọ bụrụ na kọs dị n'ụzọ gị, ihe mgbudi ajụ n'ụzọ gị, you can never progress. Ekwesịrị ka asa alụ ụchụ, ekwesịrị ka ebreki kọs n'ụzọ gị ka ọ ga-abụzi ihe ọbụla ị na-eme ka a na-enwechi dị mma. Mana ọ bụrụ na eburu ụzọ saa ụchụ ma ọ bụ breki those negative kọs dị n'ụzọ gị, ị mara na ihe ị na-eme ahụ nkịtị nkịtị. Bido n'ụbọchị taa mee ihe ị kwesịrị ime ka ị wochuo onwe gị ka negativity nwee ike si n'ebe ị nọ pụọ, ka ụchụ si n'ebe ị nọ pụọ, ka ọ ga-abụ ihe ọbụla ị na-eme ka ịpụta ihe. Onwe ihe ọbụla ị chọrọ ịghọtara ihe gbasara course breaking ma ọ bụ liberation, send them message 0805 78 37 672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Send them message aga m enyere gị aka ka ị nwee ike pụta ihe, ka ị wee kwụsị ịkụ ọta. Agbakwana nkịtị, ekwukwana m ọzọ, agbana nkịtị mgbe ihe ọbụla anaghị agazi etu o kwesịrị, maka na onye bebe ewee nye, onye chọba ọ ga-achọta, onye kụba aka ewee megharị ụzọ. Daalụnụ, ka ọmaka meela ụnụ niile, ya gazie n'ọfọ.